obi Igbo, ekele m unu. Ụtụtụ ọma nụ, unu abụọla chi. Ụbọchị taa bụ abalị 5 nke ọnwa Disemba n'afọ 2023 ma bụrụkwa ahịa Nkwọ ka ụbọchị taa mara anyị mma. Aha m bụ Nwaada Ugochi Nwosu. Dịka m si eme ya na mbụ, ewetara m unu isiokwu nke si n'akwụkwọ akụkọ dị iche iche dịka Punch, Guardian nakwa Leadership newspaper. Ngwa geenụ ntị nke ọma ka m gụpụtara unu isiokwu nke m jiri bịa n'ụbọchị taa. Isiokwu nke mbụ m wetara unu si n'akwụkwọ akụkọ Punch nke na-ekwusi gọọmenti etiti gwara ụmụafọ ala anyị bụ Naịjirịa ka ha biko tinye uche n'ọrụ ugbo na ọ ga-enyere ha aka. Ya bụ isiokwu nke mbụ m wetara unu n'akwụkwọ akụkọ Punch. Ngwa gezie ntị ka ị nụrụ nke abụọ. Nke abụọ m wetara unu n'akwụkwọ Punch na-ekwusi na onye ji ọkwa AGF n'ala anyị bụ Naịjirịa ekwuola na ndị agha isi ekwu ọnwụ bụ Boko Haram dị 336 bụ ndị ekpegoro ikpe ma maa ha ikpe, ebe mmadụ 4 bụ ndị na-akwado ha bụzi ndị atụrụ mkpọrọ. AGF pụtara Accountant General of the Federation n'olu bekee. Ka anyị lebazie anya na Guardian newspaper. Isiokwu nke si n'akwụkwọ akụkọ Guardian ka na-ekwusi na ụlọikpe enyela Ọshiọra Zamfara iwu ka o buchigha ụgbọala niile nke ya bụ steeti o bu oge ọ na-achị ọchịchị. Ka anyị leba anya na Leadership. Isiokwu nke si n'akwụkwọ akụkọ Leadership na-ekwusi na ụlọakụ dị iche iche na-enyedeme ndị mmadụ bịara iwere ego n'ụlọakụ $10,000 dịka ọ bụ na ụkọ ego naira anyị a na-akawanyezi njọ. Ọ gwụla ka ọha m n'ọnụ n'ụtụtụ a. Daalụnụ n'ige ntị. Chukwu gọzie unu.